ọ dị mkpa na ụmụ Igbo ọbụla ma ihe na-eme na ebe ahụ Anambra ji ha Chinua Achebe Airport yes, and because no, my diplomat, please. Because kọwara ụmụ Igbo ihe na-eme unu mara onye onye biko kọwagodiri ụmụ Igbo onye gị first. Kingsman bụ afọ m, chairman Nigerians in Diaspora Organization. Exactly. And we are here at Umureri Airport. Yeah. And that is Chinua Achebe Airport. Anambra. A very beautiful airport, Exactly. brand new. Brand new. And everything is working as planned. So we'll be taking off any moment from now. Exactly. So, to where? South Africa. Cape Town. Okay, so you have to raise the video na Ali Igbo adigo mma. Ali Igbo is okay now. We have the best airports in Anambra State. So no need maybe Gawafa, Gawa Alsabama. Everybody is sufficient on his own. And my earnest prayer and also plea is to the governor of Abia State, Ngozi Alesot, biko mee ka airport ahụ a na-arụ na Abia State na Aba ka ọ gbasi ike, because ụmụ Aba na-eme travel. You know, ụmụ Aba juru China, ụmụ Aba juru ebe niile, so that ka onwe ike dịrị ha easy. Imagine onye si Aba na-eme travel gawa Enugu 4 hours journey from Aba. Onye chọrọ maybe ọ chọrọ ịbịa Anambra about 3 hours journey. Onye ọ chọrọ ịga Asaba, that is about 3 hours plus. So ọ dị mma. All right, udo na-achị n'ala Igbo niile. Ise. Look for pilot, one for building, one for planner, one for business, one for keeping. Anyhow you want land, look for pilot. Then be baba, and then they run out. Then be baba, and then be surplus. I live a state, I live a state, I live a state, I live a state,